ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o ọmaka obi dị onye o ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye nwa o ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye nwa o ekene ka m jiri bịa o anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye ndụ o ekene ka m jiri bịa anọkwa gị n'aka ekene ka m jiri bịa o Chukwu na-enye udo ekene. Yeah, viewers all over the world. Egwu ị nụrụ kịta bụ egwu si na ngalaba na-afụ gbasara mgbasa ozi ọdịnala Igbo n'Ugochi ọdịnala temple a na-akpọ Nkwa Group led by me. We have all the rights. Ọ bụrụ na ị like nya bụ egwu jee na Amazon, the iTunes and rest of them chọọ nya bụ egwu ekene ka m jiri bịa ma download well. For some of you that are seeing me today for the first time, Momo Ogbuefi Eze-Ana Ugochi n'Oraifite maọbụ ịkpọ m aka ji ugo abụ m onye isi nchụaja n'Ugochi ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja n'ọdịnala Restoration Evangelical Mission bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Isiokwu anyị ji wee bịa bụ mystery of death. Mystery of death. Ihe omimi nke dị n'ọnwụ. No bụ isiokwu anyị. But before we dive into today's lecture, echefuna na we are saying the month of April. Our monthly ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. In the friends of the temple, children of the temple, and members of the Restoration Evangelical Mission worldwide. N'isi ụtụtụ eje go dem na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị na-esonyere anyị. Anyị ga-emegide wee ruo the last 4 days of the month. Anyị na-enwe retreat, seminar, reparation, restitution, lighting up the candle, saraka, and sacrifices. Anyị ga-achịkọta ya. Ndị sonyere anyị all over the world ka wee ike isonyere anyị all over the world. Ha ga-enwetakwa nchịkọta ya na their WhatsApp numbers only. Dịka esi mala ya anaghị show ihu ọrụ na social media or na Eziokwu TV. Yes. Mana ndị chọrọ isonyere anyị na physical program, that 4 days program, ọ na-ebido 10 o'clock in the morning each day. Nwere ike isonyere anyị. A ga-enwe ministrations. Ndị ozi pụtara n'isi ha ga-eji ụdị ndị a ga-agbara afa a ga-agbara ha afa. Yes. One and na-eje ozi na temple. So ị chọọ isonyere ya program. I want to see very close. Let me say the program. This is a better affordable place they can stay. They can lodge as a guest house. Now, we keep us I want to come with your petitions. Then now, weekend or present and send you their petitions via WhatsApp number. I have the charge I have carried 3 years now. So I wanted interested, so he gave me chat me on WhatsApp for the 3 prayer requests I gave them an altar. I tried and I go for him to see. But see, pass the agenda, he called me the Mesaraka. Jena Bokalete, Yachuaja, Bagota Jena Temple, Chuaja to entities of powers. Jena eventually Buik, Mesaraka. Yes, I told them, Madam, they would pick on me, really, she changed Mesaraka, no, was and the Madam Nabia.
then ka anyị gaba n'iru nwa ajụjụ inwe na nkụzi a maọbụ na ị chọrọ isonye na anya bụ aja ma ọ ka agbalị gị afa miri emi chat me on WhatsApp number 08057837672 or 08138243871 na anya na screen gị ga-afụ numbers ndị a. Now let's dive into today's lecture, mystery of death. O nwere ihe nchọ ka nkọwa taa. Ndị ụka na-akpọ ya Good Friday, ụbọchị eji asị na chi ha nwụrụ n'elu obe. According to them, ha kwuru na chi ha nwụrụ n'elu obe maka njọ mmadụ niile nọ n'elu ụwa dum. Ha kwukwara na ya bụ njọ, o nwere njọ a na-akpọ njọ ekere ụwa. Yes, njọ eketa n'aka Adam na Eve. N'ọnya bụ nne na nna ha nke mbụ. And I am able to dispute all the things her claims. One, I'm here to tell you without missing words that we Africans are different race. Na Genesis chapter 1 and 2. Ebe okwu gbasara creation, we kwuru na ekere mmadụ ka aje dominate ma dominate rule the world. I can tell you without missing words, no more any race gas in Africa si n'ime ha. Ndị anyarị bụ ndị izizi gbara Africa odibo for 430 years. Onye Abraham bụ nna ndị anyarị bidoro ala Africa ebe ọ na-achọ obodo na pasture. What I can tell you that civilization started in Africa. So and so on and so forth. I want to watch but nkụzi mebe nkụzi gbasara Africa the first son of God ga na YouTube dị chọọ ya. Ị na-emesi ihe. Ọ bụrụ maka ka anyị mana ihe na-achị kọwala gị bụ na death is inevitable. Death bụ ọnwụ dịrị ihe ọbụla dị ndụ n'elu ụwa dum. Death, onye ọbụla ga-anwụrịrị anwụ as long as na-ebu ndị ndụ. Any living thing must face judgment. Every living thing has lifespan because every living thing nwere mbido na njedebe. Also, Chukwu okike pụrụ ime ihe niile bụ onye nwere mbido nwere njedebe. It has no beginning, it has no end. Because o nwere onye kere ya. He is the omni everything. Everything is in him. Everything started in him. Everything ends in him. And that's what made him the creator of the entire universe. The entire universe is beyond earth. Every creature is his handwork. So, what I can tell you is that these people fabricated based on the teaching and one of the councils they convoke in the year 431 AD, the Council of Ephesus, where they decree that Mary is Theotokos, meaning that Mary is the mother of God, because now Jesus, whom they consider God, because na ha believe na ọmụrụ Chukwu and onye mụrụ Chukwu, onye nne mụrụ nwa bụ nne nwa ọmụrụ. Therefore, they consider him God. Mana nwe ihe nji maka ya. Now, today, ha na-celebrate na onye ahụ ha sị na ọ bụ God nwụrụ. Emie ya ọnwụ kwube ume. By 3 o'clock, ha ga-edo kwube ume ewee nie ya. O wee binie n'ọnwụ after 3 days. But I will still come there because on Sunday we will still come here to revisit this program of resurrection. When I see, now from Friday night, Friday at 3 o'clock, according to that American story in the Bible, we were told normal by 3 on Friday. Yes. Patalo Simeon onye Almatia ji wee sị ka e buru ozu enyi ya. Ogbe mgbede gara ịba kwụsị eji enwe Saturday. Ịgwazie m ka onye nyiri Friday na mgbede mee ihe ka ọ ga-esi wee bụrụ early morning Sunday ọ bụrụ 3 days.
Eze-Ana, these people can live Africa. Ka I teaching for another day. But here na chekwa bet. No for catechism na gwara anyị sị Chukwu enwere ahụ asị Chukwu enwere ahụ ma ncha maka na o megide na ọ bụ mmụọ. Eje m catechism jee catechism nke ọma. Chukwu ọ bụrụ onye nkụzi catechism n'ụlọ ụka. So nwere ihe ọ bụla ị agwa m maka catechism and doctrine of the Roman Church ma amachara n'ọba aka. Ọ sị Chukwu enwere anụ, ọ sị Chukwu enwere anụ ma ncha maka na ọ bụ mmụọ. Because spirit does not have flesh. Spirit does not need flesh. These organs in our both for the purpose of being here on earth. We human beings, we have genital organs, right? That genital organ is for us to fulfill the command of go and multiply. Go and procreate. That is why man or woman use genital organ to produce. So spirit does not need it. So my argument is how come on earth we were told that he descended into hell, Nanini, and after 3 days, but I can tell you, no, not 3 days, based on that calculation, no, Sunday morning, early Sunday morning. But I can tell you, no matter you have flesh it has to do with the spirit. No matter how he was buried, he became. His spirit is resurrected. I agree. Because once we are lowered to the mother earth, the spirit lives. Once we die, the spirit lives. But when they claim that he resurrected with the flesh, with the wounds in the spiritual realm, and I said no. Because it does not follow the natural principle of dying and decay. Ihe ọbụla dị ndụ nwụrụ anwụ ga-eleriri ule decay wee nachi ya back to the ashes. Maka na anyị bụ ntụ ka anyị ga-anachi ya. Agwa m unu unu use common sense. Don't stop swallowing everything, all the concocted lies, in order to establish a false religion. Ask questions. That is what makes you human being. Kedu ka ga-esi wee gwa gị na onye nwa ihe ọbụla dị ndụ nwere beginning. Okwu na-akpọ dike na ndụ, ọkpọ ya na ndụ, ọkpọ ya n'ọnwụ. As long as the thing dị ndụ, is it trees? Is it human being? As long as o nwere ụbọchị ọ terminate. Yes, ọ ga-enwe ụbọchị ọ ga-anwụ. This is natural laws in creation. As long as you have beginning, it must have an end. So as long as Jesus was conceived with the spirit span jam, for good 9 months. Remember, on the 25th of March, they celebrated the feast of Annunciation, the conception of their Jesus. And now December 25th, they will say it's 9 months. All these are concocted and fabricated stories. So what I'm telling you is that now as long as Nachuku, God has no blood, he has no flesh, he has no form. So sinner descended into a hell and they resurrected with the earthly blood into the spiritual realm is lie. Yes, coming from the pit of hell is not possible because the flesh and blood, human flesh, has nothing to do in the spiritual realm. So that one is going to be lies. And again, my point is that for the fact that shows the human nature in him, no other matter. So stop saying that Jesus is God. That's my point. Are you following? Yes, because so death is what any living thing. Could be woman, Nandua. Is he correct? So when the mystery of death about who you hope I didn't know what. Maki wouldn't be done with Jedebe. Manachukua Manata Wanga Chukwe wouldn't be done on Jedebe has no form or shape. So Adama Chakota. But Adama Chakota and Kuya continue. Death is mystery. Death about once you start, you have opened a cycle.
Once you complete that cycle, death comes. Only one mystery of death. And once death comes, you have completed one cycle. Yes. It's something like corn. If you take one corn, plant it, or more or decay, where germinate here, or completed one cycle. Then another one, when that corn, with an old worker, can take some seed of that corn, keep it. The next planting season, you replant it again. It decay again. Lewa where germinate again. Start all over again. So death is inevitable because death mount to completion of each cycle. So let me stop here. So don't allow anybody to tell you that Chukwu nwụrụ anwụ is this disrespectful for you to say that Chukwu nwụrụ anwụ. And Chukwu Okike in his infinite mercy cannot ever descend to ebe ihe eji eme caricature. To ịhapụ ka ihe o kere eke gbuo ya. It's not possible. So they should go and come with another lies. This one did not hold water. This one I cast. Let me stop here. If you have any question in today's lecture, or any talk about our family, chat me on WhatsApp 0805 7837672 or 0813 8243 871. That's the Afro. Yes. May the blessing of Chukwu be with you all. May you be favored. May you be protected now and forever. Yeah, guys. Let me see.